ibe onwe gị ebe ị na-egbu azụ na nlọ, ibe onwe gị ebe nke na-agbọ nọ, imechi anya otu ị na-abụ agbọ, ndị otu gị na-abịakwute gị, ị na-alụ nlọ, ọ bụrụ ụla ka ị na-alarụ, n'imechi anya ọ dị gị ka agbọ, ibe nwere ma ọ dị gị ka agbọ, ndị otu gị na-abịakwasị gị. Ọnwa mgbe ọ ga-abụ ọbịakwasị gị anụkata, isi ga-ebuo, isi ga-abụ buo, ebe niile atọ ọnụọ raụndụ. Ọ dịghị ka ebe ọnụ ụzọ dị ka ọ dị ama ma ọ na-emekwa ụfọdụ. Ọ dịghị ka ebe niile atọ n'ụzọ upside down. Environment ebe ị nọ, ọ na-adị ka ọtọ n'ụzọ upside down. Ịnọzi na-enenezi, onye nọzi na-akwa na-asị gị nna nke ị na-ene ụdị anya kedu ihe na-eme. Ịwọchata onwe gị. Ihe alaikiri ikwu data na-eme gị. You will not like to say it. You cannot say what you are experiencing. Obelogi if we here for instance man. If we here ndị Ogbanje juru bụ isi ha batago. Ndị Ogbanje batago. Na Ogbanje ndị a nọ na mmiri were mgbe ọ ga-abụ ova anabaka aja. Mgbe ọ na-anya gị all these signs. Ije na mmiri ja chụpụ aja. Maka na o nwere ndị were ihe a ga-enye gị. Jee chụọ ọrụ aja.